ndị enyi m agba GCK kwa ụbọchị nke taa ya bịara n'ime ya, ama m na ọ ga-agọzi gị. Enwere m chọrọ ka mụ na gị bụ ịma mgbe ọ na-adị ịkpọrọ nwa dị ikunye ya n'ahụ, ọ na-enye gị obi ụtọ. Ịmakwa mgbe ahụ na-eme ikukata pịota ibulie ya elu ka ọ na-ahụ ihe niile ị na-eme ya. Otu ahụ ka Chineke ga-ejikwe bulie ya elu ugbu a. Ekwere m ekwe. Dịka anyị na-ekwu, mgbe ị ga-echere ozi ọma a, ị ga-ahụ na Chineke ga-ebuli gị elu karịa mmadụ niile, karịa mba niile. Ike niile ka e nyeworo m n'eluigwe na n'elu ụwa, ebe ọbụla ị nọ n'ụwa nke a, ebe ọbụla ị nọ ugbu a n'ụwa nke a, Kraịst ike ya ga-emetụ gị aka n'ebe ahụ, n'ihi na ike niile bụ nke ya. N'ezie, ọ ga-ewere gị pụta n'ebe ị nọ ugbu a. Ị ga-abụkwa onye ga-enwe ndụ ọhụụ, ndụ ekpughere ekpughe, ndụ si n'ọnwụ bilie, ndụ nke na-enwebeghị ọdị ya mbụ. Ị ga-enwe ya n'aha Jizọs. Lee abụ ọma isi abụ ọma 145 amaokwu nke atọ. Alaeze gị bụ alaeze ebighị ebi, ndị alaeze ndị ọzọ bụ alaeze ọchịchịrị, ha adịghị ebighị ebi. Alaeze nke nrịanrịa ọ dịghị ebighị ebi, alaeze nke ndị mmụọ ọjọọ adịghị ebighị ebi, alaeze nke ndị nwụrụ anwụ ọnwụ erughị eru ọ dịghị ebighị ebi. Mana alaeze nke na-abịakwute gị, alaeze gị bụ alaeze nke ebighị ebi niile. Ọchịchị gị dịkwa n'ọgbọ niile. Nke a bụ ọgbọ nke Kraịst ka na-eje ozi. Ọ na-eji ike na-alụ ọlụ, ike ya na-egazu ebe niile n'ụwa niile. Ọ ga-enweta gị ebe ahụ ị nọ. Lee amaokwu 19, amaokwu 19, ọ sị ihe dị ndị na-egwu ka ọ ga-eme bụ ihe ndị ya na-achọsi ike. O nwere ihe ị na-achọ n'obi gị, nwere onwe ka ị na-achọ, ịchọrọ ka a gbaghara gị, ị chọrọ ka ị nwee ọṅụ nke nzọpụta, ka ọ were ọnọdụ n'ime ndụ gị. Ọ ga-emezuru gị ihe bụ ọchịchọ obi ndị ahụ na-atụ egwu ya. Ya onwe ya ga-anụkwa akwa mkpu ha wee zọpụta ha. Ọ ga-anụ akwa mkpu gị n'abalị a, ọ ga-azọpụta gị. Asị m, ọ ga-anụ akwa mkpu gị n'abalị a, ọ ga-azọpụta gị. Lee ndị Efesọs isi 2, ana m agwa amaokwu nke 6. Ndị Efesọs isi 2 anyị na-agụ ya na amaokwu nke 6. Ọ sị, o wee mee ka anyị si n'ebe ndị nwụrụ anwụ bilie, wee mee anyị ka bụrụ ndị na-anọdụ n'ebe dị elu n'ime Kraịst Jizọs. Ị ghọtara? O mewe ka anyị si n'ọnwụ bilie. Ọ nwụrụ n'ihi anyị, ewee lie ya n'ọnọdụ anyị, ewee mee ka o si n'ọnwụ bilie nye anyị. Ugbu a anyị kwere na ya, o wee were oge ka anyị wee mee ka anyị si n'ọnwụ bilie, wee nọdụkọ n'ebe dị elu n'eluigwe karịa Babilọn. O weliwe anyị ka anyị soro ya nọkọ n'ebe dị elu n'eluigwe karịa ndị Midio Peshia. O mewe ka anyị si n'ọnwụ bilie. Ugbu a ọ na-eme ka bụrụ ndị anyị na ya na-anọkọ n'ebe dị elu karịa ike nke ndị Greshia. O mewe ka anyị si n'ọnwụ bilie, mee ka anyị nọrọ n'ebe dị elu anyị na ya karịa ndị Rom, ndị ọchịchị Rom ndị ahụ na ike niile ndị ahụ. Ọ bụrụla nke ewepụrụ na ndụ anyị ugbu a onye nwe anyị Jizọs Kraịst, dịka anyị kwere na ya, dịka anyị tụkwasịrị ya obi, dịka anyị na ya na-enwe njikọ, ọ na-esi mee ka anyị si n'ọnwụ bilie karịa alaeze nke ọchịchịrị. O nwekweghị ọchịchịrị na ndụ gị ọzọ. Ike nke ọchịchịrị a ga-ebibie pụọ na ndụ gị n'abalị a n'aha Jizọs. O mewe ka anyị si n'ọnwụ bilie karịa alaeze nke ọrịa na nrịanrịa na mmerụ na ihe niile na-emerụ anyị. Anyị bụ ndị nọ n'elu. Anọ m n'elu ugbu a. O mewe ka anyị si n'ọnwụ bilie karịa alaeze nke ndị mmụọ ọjọọ
ndị mmụọ ọjọọ niile ahụ na ike ọchịchịrị niile nke na-agbagharị ebe niile mgbe ha bịa n'ụzọ gị lee agaghị aga ruo ebe ahụ. Ịbụzi onye anaghị ege ya emetụ gị aka nye ndị mmụọ ọjọọ. Ndị mmụọ ọjọọ agaghị emetụ gị aka, ike ọchịchịrị agaghị emetụ gị aka. Eweliwo gị elu mgbe mee ka gị na Kraịst nọdụkọ n'ebe dị elu n'ime Kraịst Jizọs. Ihe ọnwụ eru eru ọ gaghị emetụkwa gị aka ọzọ. Onye ọnwụ ahụ nke na-egbu ndị mmadụ site na ọchịchị eze nke igwe ọ gaghị emetụ gị aka. Ebibiela ha. Ewerewo gị jikọ gị na Kraịst wee mee ka ị bụrụ onye nke Kraịst, wee mee ka gị na Kraịst bụrụ onye mere udo. Ugbu a ị bụ onye nwere onwe gị kpamkpam. Nwere onwe. Ọ bụrụ na anyị nweta nwere onwe n'ime aka Chineke, anyị ga-anọkwa anyị na Jizọs n'eluigwe. Ele ihe nke a pụtara n'ebe nọ? Nke a pụtara na anọ m n'ogo nke enweghị ike nke onye iro nke pụrụ inweta m. Abụ m onye Chineke kpuchidere, abụkwa m onye nchekwa m were anya. Nke a pụtakwara na ihe ọbụla na-eme ebe ị nọ n'ụwa ya nwekwala ihe ọ na-eme iji metụta okwukwe ahụ ị nwere ịnọ n'aka ji nọ n'ebe Chineke nọ. Biko ị ga-ahụ na ihe niile ga-agbanwe. O nweghị ike nke ga-emeri gị, enweghị ihe ga-emetụ gị aka. Ọrịa nkịtị enwekwa nke ga-enwe ike ebe ị nọ. Ọnwụ agaghị enwe ike ebe ị nọ. Haleluya! Nke a pụrụ ịbụkwa gị. Ị pụrụ ịdị n'elu karịa mmadụ niile. Naanị ihe ị ga-eme n'ụbọchị taa bụ mee ka agbata obi gị na Chineke dị na mma. Chigharịa bịakwute Kraịst ugbu a. Biko sonyere anyị dịka onye ọzọ atụrụ Kumuyi na-eduba anyị n'ekpere nke nzọpụta ugbu a. Ị chọrọ iwere ndụ gị nyefee Kraịst anyị ka ọ bụrụ onye nzọpụta gị, ka ọ bụrụ onye nwe gị n'abalị a? Olee ebe ị nọ? Wele aka gị elu ebe ahụ wee si n'iche isi nke alaeze ọchịchịrị pụta. Wele aka gị elu, onye nwe gọzie gị n'ebe ahụ. Ị na-ewele aka gị elu, ngwa bilie n'ụkwụ gị abụọ, naanị bilie n'ụkwụ gị abụọ, biliere Jizọs dịka onye agha nke obe, dịka ịghọtawa ugbu a na ọ bụ onye nwe m, ọ bụ onye nzọpụta m. Ka ịghọta ugbu a na ya onwe ya bụ ike nke bibiri ike ndị ọzọ n'ụwa megide ndụ gị. Ọ ga-agbaghara gị, ọ ga-azọpụta gị, ọ ga-agbanwe ndụ gị ka ọ pụ iche. Wele aka ha elu ma guzoro n'ụkwụ gị abụọ sị, onye nwe m, lekwe m ugbu a. Abịawo m ka gị onwe gị bụrụ onye ga-eme m ka m ghara ịnọkwa n'okpuru ọchịchị nke ike nke ọchịchịrị, ike nke ọrịa, ike nke ịla n'iyi, ike nke mmerụ, alaeze nke ndị mmụọ ọjọọ ma ọ bụ alaeze nke ọnwụ. Ugbu a ana m abịa mụ na gị nwee njikọ, mụ na Kraịst nwee njikọ. A na-anabata ya dịka onye nwe m, ana m anara ya dịka onye nwe m. Wele aka gị ahụ elu ma bilie n'ụkwụ gị abụọ wee sị, onye nwe m, ana m apụta pụọ n'alaeze ndị ahụ niile. Ana m abata n'alaeze nke Kraịst. Ọ bụ onye nzọpụta m na onye nwe m ugbu a. Naanị adịghị na-eguzo n'ụkwụ gị abụọ dịka m na-ekpe ekpere, soro gị kpe ekpere. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka anyị maara na ịkpọla anyị, imeela maka njikọ anyị na gị. N'ihi nchegharị anyị nwere nke anyị nwere ugbu a, anyị na-arịọ gị onye nwe anyị, gbaghara onye ọbụla nke na-aza oku a, gbaghara ha mmehie ha niile n'aha Jizọs. Wepụga ahụhụ nke mmehie pụọ na ndụ ha, wezụga mmerụ nke mmehie na ndụ ha, bibie ike nke mmehie pụọ na ndụ ha n'aha Jizọs. Nye ha nzọpụta gị, mgbaghara gị, nnwere onwe gị, mgbapụta gị ugbu a. Ana m ekpe onye nwe m na ị ga-ewere oke ha, were aha ha, wepụ ya n'alaeze nke ọchịchịrị nke mmerụ, webata ha n'alaeze nke ọkpara gị hụrụ n'anya. Ka ọṅụ nke nzọpụta bata n'ime obi onye ọbụla nke na-eguzo n'ụkwụ ya abụọ. Emee na onye nwa maka ịzala anyị. Anyị arịọ nke a n'aha Jizọs. Welie aka gị elu, ị chọrọ ọla ebube
ma were aka gị bikwasa n'ebe ahụ ị nwere nsogbu ahụ. Onwe nsogbu ga-anọ na ndụ gị ọzọ na-arụ gị maọbụ n'obi gị maọbụ n'ụlọ gị mgbe a kpechara ekpere ikpeazụ a n'abalị a. Otu a mgbe a tiri eme n'ikpeazụ ị ga-anwale onwe gị. Ọlụ ebube abịawo n'ebe ahụ. Nna anyị n'aha Jizọs, anyị na-ekele gị maka mkpughe nke na anyị bụ ndị furu efu. Ugbu a na ịkpọghachila anyị, ikpughele ihe nzuzo gị nye anyị, ikpughewo ihe nzuzo na ọrịa ekagbuola ya, nrịanrịa akagbuola ya, ndị mmụọ ọjọọ alala ha mkpọrọ, ọnwa erughị eru alala ya n'iyi. Ịkpọbatawo anyị wee ka anyị dị n'elu pụọ n'olulu na ebe otiti, iwe mee ka anyị si n'ọnwụ bilie nọdụ n'ebe dị elu n'ime Kraịst Jizọs Kraịst nke ike niile. Ana m ekpe ekpere na ike nke Kraịst ga-apụta ìhè na ndụ onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ihe niile bụ ike nke ndị mmụọ ọjọọ, mmụọ na-adịghị ọcha, ka etijie gị n'ebe ndị a nọ. Ọrịa na ka akagbuo gị ugbu a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ nye mmadụ niile, nnapụta nye mmadụ niile, uche isi nye mmadụ niile. Onye nwe ana m arịọ gị ihe ọbụla bụ ọrịa site n'isi ha ruo n'ụkwụ ha, wezụga ihe niile ka ọ pụọ na ndụ ha n'aha Jizọs. Ọghara anyị tigbuola gị ugbu a kagbuo gị. Ihe eto eto maọbụ n'olu maọbụ n'afọ maọbụ ehi afọ maọbụ hania maọbụ ibu azịza maọbụ aka mkpumkpu ka anyị pụọ n'aha Jizọs. Anya kpuru ìsì, anya onyo ka onye nwe metụ gị aka ka ị gwọọ gị n'aha Jizọs. Ntị ochichi ekwughị ụka agwọla gị n'aha Jizọs. Ihe ahụ bụ oruru ọbara ka ịtakọ ugbu a n'aha Jizọs. Ọrịa ọnyịnyị kwụsị n'aha Jizọs. Ihe niile abụ mmebi mmekpa arụ nke abalị, ike mmụọ ọjọọ na-abịada gị n'ala ndụ gị n'iyi, na-abịa n'ụzọ gị. Ana m enye iwu mmụọ ọjọọ ahụ ike gị ka ọ laa n'iyi. Mmụọ ọjọọ ahụ ka e wezụga gị n'aha Jizọs. Ana m ekpe ekpere maka ndị a bụ ndị zọrọ nshi ụkwụ kemgbe ha ji zọọ ụkwụ na nsi, ha wee bụrụ ndị a na-enwe achere na-agba abụ na-enye ya nsogbu. Anapụtala gị ugbu a n'aha Jizọs. Onye nwe ana m ekpe ekpere maka ndị ahụ bụ ndị nwere ọrịa umeji, ha wee nwee ọrịa akpa ume, na-enwe nsogbu n'iku ume. Ana m arịọ metụ ha aka ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Ihe ọbụla bụ ọrịa, ihe ọbụla bụ ihe otiti, ka e wezụga ya pụọ na ndụ gị ugbu a. Ya mere ihe ahụ bụ na Kraịst anyị bụ okwute ebi ebi nke nzọpụta anyị, nke ọgwụgwọ nsọ anyị, nke nnapụta anyị, nke ịchị isi anyị, ka ọ bụrụ nke ga-ewezụga ihe ọbụla bụ ihe ọjọọ pụọ na ndụ gị n'aha Jizọs. Ị nwere onwe gị, ị bụrụ onye agwụrụ, ị bụ onye a napụtara. Mpụta ihe nke ahụ ga-apụta ihe na ndụ gị. Mmezu okwu a ga-adị ire na ndụ gị. Ngosi ike nke Chineke ga-adị na ndụ gị ugbu a n'aha Jizọs. Emewo ya, emewo ya. Ị bụ onye agwọrọ, ị bụ onye a napụtara. Onye nwe anyị na-ekele gị maka ime ka o guzosi ike n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Emewo ya, asị m na emewo ya. Nwalee onwe gị ugbu a, ị ga-ahụ na ọla ebube ahụ, ọgwụgwọ nsọ gị, ọla ebube ewerewo ọnọdụ. Imela dịka ị na-anọnyere anyị na agbasi ike kwa ụbọchị nke taa. Ya mere biko sonyere anyị na www.gck.hq. biko sonyere anyị. Obiọma ga-akpakwa anyị ma ọ bụrụ na ị ga-eso etinye aka n'ebe ahụ edere subscribe, were kwe ozi a kesara ndị enyi gị ndị niile.
obi m ga-akpa anyị na ọ bụrụ na ị ga-esonyere anyị dịka anyị na-eme ya kwa ụbọchị. Imeela. Imeela.